ndebe anyị bịakwanu ka unu gelu na Ezenwanyi apụtagokwanụ wee kwuo ndị aka fado n'ife kpatara eji wee jide Akwa Okuko tiwaraaki ma tụọ ya nga. O sikwa n'ọkwa evangelist unu na-afụ ebe a na evangelist unu eji ọkwa anya afụ ndị dibịa na ọnya nacharị nwa Mgbafọ. O sikwa nacharị nwa Mgbafọ bụ nwa nkịta. Hey, ọ bụ na Ezenwanyi anọ na Anambra steeti ya nacharị nwa Mgbafọ aka apịrị gị ma pịrịsie ya ike. O wee sị na achọrọ ime Akwa Okuko ife mere edi na n'ọgụ. Unu ya bịa ka unu welu ntị unu gelu na ntị ma ya akakwa nke unu. Ana bụ na amalọ na onye kpọrọ Akwa, onye kpochiri Akwa Okuko tiwaraaki bụ that man of God. We fly, abi we move. That man of God that was threatened. Onye ajọ obi, onye mgbu inu. That man of God na-achọrọ ife ọma na another religion. That man of God nke na-ekwetara that na other religion will always be here. And everything you are claiming in your Christ is what other religion is claiming in their Buddha, in their Hindi. That man of God bịara ofu na hotel Akwa na ihe ya mewuru. Afa Akwa as at that time was even selling more than the name of this man of God. And the man of God went to Wekugidie. And the man of God said something against Akwa Okuko. He said the second thing against Akwa Okuko. And Akwa Okuko replied, okay? And then that man of God, that man of God flew down to Abenu. Where Jamite, as in where Jamite, that man. That man, you read the Naz. Baby, why your head be like baby, why your front be like your back? Iota. When meet a professor that is not professoring. Professor without certificate. Professor nickname. Professor as a niche. We see professor. Emalife do no kite. Ejebu mother. Ejibulu bad influence. This kind of thing are not what the youth need. Professor Wabingo. Only the Rinde Gabe Bieliaka. Man of God, where call she God, she God, dash her. Or where ya be henine. Emana, as soon as man God said. Do you understand? Then, after that meeting, can decide the fate of Akwa Okuko. I do not speak anyhow. I have always said this. None do can be feli Akwa. If I have family didn't know, oh yeah, waka family Akwa. Because he has a name, he get doings, and he's doing well. Ndị dibịa isiri that nafa kwesịrị ịnọ n'ụlọ aja. Bụ ihe chi ha wepụziri n'ụlọ aja. Wee gbazie ha ọgara. Ịnọrụzie n'obodo Igbo wee nụ anụ afa ha. This man of God was not having it. That ungrateful man of God. Nke wọla agwọ wee ya ọgịa. Ọgịa kpọtara ya kwụ ya mmiri ọwụsị ya dị mmiri akpịrị na-akpọ ya nkọkwụsị. That same man of God. Eba Fiana, professor that was not professor in, decided the fate of Akwa Okuko. This whole process. I want you to know something. I do not talk anyhow. When you see me talk anyhow, know that maybe government is involved on a man or another. What I just told you, go back to the hand of time and investigate it. It is that man of God. It is that man of God that is holding Akwa Okuko hostage. It is that man of God that saw that it destroyed the stand of Akwa Okuko. Even after confirming that Newelo or Baram Madu here. Men of God and fear. As Rokite ha. Mbawa. Odiano Maduga Deba. Nagane Bucha Madana Hatela. Naga. Their aim was to bring down every single thing Akwa was there in the street. And it is because of religious intolerance. I am not siding Akwa. I have never liked him and I don't like him. But this is the truth of his situation. To bring down everything he has. A way do forensic check. A way bambo tunogbo babo atunogbe. A way check bite. A way check you. A way for no mbalo na Akwa. We for na afefia dinite. We for no nida na esulu ezeku na esulu go or na esulu dene
ona ewefu that na obala mmadu adohodie owe buru hihi fele. How can we let Akwa go even though he had a still he is a bad influence to the youth? We must look for a way to destroy him. It is that professor, it is that man, that ministry, Akwa Okuko. That ministry, the only ministry gwara gị na mmụọ na-ebu mara ya ama. Anyị ma na Igbo na ndị fesa ama mmadụ bụ na ida na o si n'ikwu nne gị ọ na o si n'ikwu nna ya. That ministry, oh how be ihe dobere Akwa Okuko ebe ọ nọ today. I'm not saying this to speak out for Akwa. No, he's not my favorite, okay? I am saying this to expose the hidden so that people will know that now the religious intolerance in this 21st century is too much. You don't want another person to do another thing. You don't want another person to do it. And somebody said that I hate that man of God. He hated us first. He hated us first, and we don't care. We are not your devotees, so we don't care. We have the right to hate you, or to love you, or to return your energy. That man of God, I swear this before heavens, before earth, before powers above, before powers below, before all that there is and all that there would be, that man of God is the one holding Akwa Okuko hostage from behind the scene. Professor is an actor, sometimes out of his mind, sometimes moved by emotions, sometimes moved by desperation for votes. Okay? Sometimes, but it is that man of God that out of fear, out of fear, you know that immediately you carry Bible, you have carried the vessel of fear. You have been made to be afraid of witches, of wizards, of this by the night, of this by the day, or this or that. Immediately you carry Bible, you have carried fear. It is that man of God that instigated every single thing. That is that somebody should go and investigate it. And then investigate how many weeks before a claim that was used to probe Akwa Okuko. Every other person in that arrest is a victim. Now, the second major thing that is being probed now is the source of income. Unu anụgo n'ife ọ kọrọ nke bụ na ndị mmadụ nọ na kọmentị wee na-ajụzi Ezenwanyi kedụkwa mbosi o difendibela Akwa Okuko tiwaraaki n'ọba na last time na-echeki mgbe agha atụrụ Akwa Okuko nga na nya bụ Ezenwanyi pụtara wee na-asịcharị nwa Mgbafọ na ntaramahụhụ enyere Akwa Okuko n'opelu mpe na ebe ọ bụ na Akwa Okuko kwetara na ọ na-atọ ndị mmadụ na-aka emeghe nke a meghe nke a ebe ụfọdụ na-asị Ezenwanyi na-ama n'ọnya na mmiri enwe ilo ọkara agbụ na-alụkọ maka na Ezenwanyi na-akwa iri mmiri enwe ilo wee na-ajụzie kedụkwa mbochi ọ pụtara kịta anụnwa ịbịakwa agbara Akwa Okuko ọgụ ọ hazi agbalụ mmiri enwe ilo ọgụ. Hey, ife fụkwa na kọmentị ka nna aka anọkwa m ebe ọ nọ wee mee